So far na obi anyị dị ọcha, anyị ewichikwe Ngoliment Gold happy Happy birthday, birthday to you. Brotherly long life and And prosperity. prosperity. It's Ọ ga-adịrị gị na mma, maka ndị niile a mụrụ na Ọktoba bụ ndị iru ọma kpọrọ, ọ ndị otu anyị, maka na amụ m na Hey, good afternoon, sir. Anọkwa m ya. Maka na amụ m na first October. Anyị bịa isi iti Ngoliment Gold happy Good birthday. luck, happy birthday and advance. Amen. Ọ ya adịrị gị mma. Kịta kịta ka bụ mbido, kịta ka bụ mbido company gị ime expand. Amen. Ọ bụgodị na ọ da agabu ala, ọ ya na-aga aga n'aha Jizọs. Tata bụ birthday ya. Say happy birthday to you. Happy birthday, government. Àwọn náà brotherly o. Gold, it can only get better. Silver and gold we have not. Eh? But one thing I'm promising you is that God is coming to fulfill all your Promise. promise. In Jesus' name. Amen. Ndị afọ kwekwa, in Jesus' name. In Jesus' name. Ịchọba gold ka onye ya eme iti. Ngoliment. Ịchọba gold ka onye ya eme iti. Ifụla na okwu ekwusigo okwu ya. Eh? Amakwa m ihe m na-ekele unu n'afọ Ngoliment. Ngwa, bịa, nwa na-ele akpụ, bịa. Bịa. N'iru ọma akpọgo nwa na-ele akpụ. Eme ihe eme kịta. Eh? Akpụ ga-apụta ego ole? Eh? Okay. M na-enye 50,000 n'ego akpụ gị. Then ka onye chili akpụ akpụ. Ka onye Ka a na-eri akpụ. na-adị. Ka a na-eri Ka a na-aga. na-eri na-adịgọdị ndụ. Because it can only get Get better. better. Ma ya onwe chili akpụ, were ofu. Ofu ofu. Ofu ofu ka si gị kebe, ofu ofu. Ofu ofu. I were ofu. Onwe chili akpụ, were ofu. Ebe onye ọbụla akụ ka a na-eri na ndị Igbo na-agbasi ike, ka a na-eri na-esi ike. Ka unu na-adị strong. And after Ka a I na-eri fresh. ụkwụ na-esife ike n'ala. Ka ndị well, okay. Chika, nyego yi. Okay. Uzere nwanne ya bụ ọ chetara ebe ya. Ebe Igbo. Ebe Igbo. Ọ dị family nwanne, ọ bụrụ ịtọ. Kedu onye bụ ọgọ m? Ike ri akpụ. Okay. Ngwa na ihe Ọ mere akpụ dị taa, ọkụ. eh? Akpụ na-apụ ọkụ. Ịma na taa birthday Ngoliment Gold. O nwee ndị e nyere akpụ, fa emesịa iru ka ọ na fada eri akpụ. Ndị a niile nyere akpụ, wenye na akpụ n'elu. N'enu m na-eli akpụ na-ekwu n'enu m ebe a. Ndị a nyere akpụ, eh? Ọkwa unu maka unu na nye unu akpụ a. M enye unu 50,000. Ke ka unu rawere akpụ? N'enu m, n'enu m, n'enu m, n'enu akpụ. N'enu ihe ị ga-eme, ihe ị ga-eme. Were akpụ nye ya. Okay. Unu ya agụgodu happy birthday to Ngoliment Gold. Oya, one, two, go! Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you. Oya, give am belle. Many more years to you. Many more years to you. Many more Years, many more years, many more years to you. Ooh, ooh, ooh. Happy birthday to you, Ngoliment Gold. Mma enye gị ahụ. Gị nwa ya amasị ka ihe esi kee ya. Enwe nwa ahụ ọ mara eme. Ngwa, wechalụ.